Okoye bụ nnukwu ogbu akwụ n'ala Idu na Ọba. Ọ bụ onye ama ama maka o jighị aka ọrụ egwuregwu. N'oge ahụ, mmadụ na anụmanụ bụ agbata obi. Ha dum nọkwa na-ebi n'udo. Ma mmadụ ma anụmanụ nwere aka ọrụ maka ndị Idu na Ọba mana ngana tọọ ute, agụụ ekpughee ya. Naanị mbe bụ onye amaghị ihe ọ na-arụ. O nweghị onye hụrụ mbe ka ọ na-arụ ọrụ ọbụla, mana ahụ doro ya. Agụụ anaghị agụ ya ma ọlị. O nweghị onye gara jụwa ya ase ka ọ mara ihe ọ na-arụ maka onye ọbụla gbadoro anya n'ọrụ ya. Ụbọchị wee na-aga. Ebe mbe enweghị aka ọrụ, o nweghị onye na-enye ya, o nwekwaghị mmụọ maọbụ nnụnụ na-akpara ya nri. Kedụzi otu nwaanyị gasị aracha mkpụrụ aka oge niile? N'ezie, mbe na-eme aka ntụtụ. Ọ nọrọ, ọ na-ele anya na nke onye ọ ga-aga. Taa, ọ bụrụ na nke otu di ji ka ọ ga-aga zuru ji. Echi, ọ bụrụ n'ubi otu nne nwaanyị kọrọ ọka. Ụbọchị ọzọ, ọ gaa ohi ede. Ndị ọ na-ezu ohi na-adị echewe na ezuru ha ohi, mana ọ nọkatakwa, ọ dị ha ka ọ bụ obi ha na-awọrị ha. Nke a bụ maka mbe anaghị ezu ohi anya ukwu. Naanị ihe ọ ga-eri ụbọchị ahụ ka ọ na-ezu.